Ndị otu ọdụ Ojoto bụ otu a maara nke ọma na-akwalite ọdịnala ejimara bụ ụmụ nwaanyị ndị eji okwu ha agba izu nwere akara na Ojoto kasị ime obodo Idemmili South nọ na nso anụnwa wee tinye ọkụ nke etinye n'okporo ụzọ bụ street light bụ nke ha tinye na Ojoto. Ha tinyere ya wee tinyekwa ike si n'elu were enweta ike nke o ji were amụsa ọkụ n'ogbe asatọ nke enwe na anya bụ ebe. Onye ọrụ anyị Ifeọma Ọkaigbo n'ebe ahụ ma weretara anyị ozi aka isonyela Ifeọma. Igwe Ojoto Igwe Gerard Mbamalụ tolu ndị otu ọdụ maka nnukwu ọrụ ngo ha ji n'aka ma dịkwa njikere inyere ha aka. N'okwu ya, onye isi otu ọdụ bụ Chief Mrs. Ngozi Anyabụlụ kwuru na ha enwetego ọkụ na-anata ike n'anyanwụ 500 ma gakwa n'iru kwuo na ha chọrọ enyemaka ndị eji okwu ha agba izu inyere ha aka n'ọrụ ngo a. Onye isi oche otu ọdụ ọrụ ngo Planning Committee Chief Mrs. Antonia Igwe, onye ode akwụkwọ Chief Mrs. Cecilia Okeke Eweni, onye isi ndị North America Chief Mrs. Chikodili Ugokwe Udomba, Chief Mrs. Uchenna Ilonze, Chief Mrs. Suzy Aham Okoro and Chief Emeka Ụzọ kwuru na enwetasịa ọkụ ananata ike n'anyanwụ ọ ga-enyere aka ịchụ ndị omekome ọsọ ukwu elu anị. Ihe pụtara ihe n'emume a bụ ịmụnye ọkụ bọọbụ site n'onye isi hubere ya bụ emume site n'Ojoto. Abụ m Ifeọma Ọkaigbo maka akụkọ ụwa ABS.